Ogiri na aba. Ngwama. Ogiri ma lo puto buti e meme na ka mi do baba mi. Jesus. Okay, njoli ya ro puto buti ya wi mena. Ibido gbawa mmiri akpụ ya. Okay, asị m ogiri na aba si aro puto buti. Asị nke kwa ihe nwa ọma nke na-ajụ m. Nsị a na-azụkwana m jụọ ya a very small tangible question. Asị m kedu ihe iwe a. Nsị a na-asị m jụọ ya. Kedu iwe ya wuo mee na obido gbawa mmiri ka ụmụ nwaanyị ibie na anya nwanne ya ịgba mmiri a na-aza abịa na ndị ya na otego okpewele ekpere na-etinye ya na ekpere nwere ọ na-aza agba mmiri n'ụtụtụ na ehihie nwere ebe ọ na-afụzi mmiri ọgba ọsụmọ nke na-eme na nsị ya ịkwa na arụ obute asị m na ya wụ nwa na-akọcha nnọọ ka onye bufu batrị ya ma ọ na-ebenetekweli ya sị ya na ọ na-ebenetekwe na ọkwa na-ajụ ka ọ bịara eju na ya gwa na anyị ya agwụ ya ọsụmọ nwere ka ụsa dị ma ogwe ya jee chọọ bọket ma o lite mmiri na o jee n'ebe mmiri na-ekwo ekwo na ọrụ stream ma ọ riva o jee gbalụ mmiri na-agba na mbe nwe otu ọzọ esi agba mmiri nsị a na m amakwa na arụ obute ya maka ụlọ mmadụ niile ka arụ dị asụmọ nke na-eme na nsị ya asị m ngwa ya ka o jee gbawa mmiri wit bọket na ihe ndị ọzọ si ya ka arụ obute asị ngwa ihe eje chọọ ụmụ bọket a ma ọ bụ penta ịmago ihe eji agba mmiri ezinụlọ mmiri niile ada anyị na wa asị m ịbụgọdị ọ na-akọ nnọọ ka ebufu batrị asị a na ọkwa na arụ obute asị m ngwa n'ilu ọgụ si ya ihe